Anywhere you go, if you don't see woman, one nigga butcher. Butcher poison never fulelele. Ihiala Local Government Family Meeting in Ivory Coast, aka Nwanne Dị Na Mba. Motto: Unity and Progress. Ọkwa na nnọkọrịta ụmụnne na mba na dịka akpa ido telo ant na akpa akwụ ha ya ebi together. Ifugo ebe akpa ido na arụ akwụ ha na-arụsi ike, because united we stand, divided bododa. Nwanne Dị Na Mba maka na nke anyị na-apụ iche. This day, Sunday, 12th of December 2021, na Club Municipal Ajame by 3 p.m. End of the year party anyị ga-ewuru nnọkọrịta ụmụnne Ihiala Local Government Family Meeting, aka Nwanne Dị Na Mba end of the year celebration with launching of our new album dedicated to Nwanne Dị Na Mba. Chief Ifeanyi Ogwueze Ogbuefi Nnabundo, Chairman Ihiala Local Government Family Meeting, Nwanne Dị Na Mba. Mr. Okudili Okafor, Chief Akaraka Destiny himself, the Vice Chairman. Chief Anthony Uelumba, Nwanne Gị Eziokwu himself, Ebu Patron Nwanne Dị Na Mba. Sir Hyacinth Ohachosim, Chief Ubajo for Chairman Emeritus. Ichie Basil Okolie, Ogbuefi Igboamaka, Ogbuefi Nwanne Dị Na Mba, Uru himself. Mr. Alexander Anolue Nnayerugo, General Secretary MC Chemical himself. Evangelist Johnson Ndedigwe Nzekwatu Ibeya, Assistant Secretary, Chairman 2021 End of the Year Party Organizing Committee. Mr. Kinsley Echezuna Obi, Financial Secretary, Nkwachukwu Kweri Ihiala. Mr. Chibuzo Nwosu, Assistant Financial Secretary, Ogidi Okija. Mr. Nnameka Ugochukwu Onyenachia, Chief Provost. Mr. Emeka Nwadinobi, Assistant Provost, Nwachinyerugo Meska. Mr. Levi Chinonye Nzemwiwu, Artist, Onye Chimereze, Chief PRO. Brother Prosper Ozoigbo Udo Dimma, Assistant PRO. Mr. Chimezie Onyeka Okpata Ozuora himself, Chief Welfare. Mr. Ekene Onuchukwu, Assistant Welfare. 2021 End of the Year Party of Ndị Ihiala Gawo Kwechikom because enwere launching of our new album and ụmụ ihe nọ n'elu ya emisikwala ya echekwala ya eche. And God will bless you as you come. Chukwu bika gị o, Chukwu bika gị o, Chukwu bika gị na